Otu chịkọtara ndị na-azụ ahịa na Anambra steeti a na-akpọ ndị Market Traders Association MATAN abụrụgo otu eguzobere n'ụdị pụrụ nnukwu iche. Ya bụ mmemme bụ nke mere na Dora Akunyili Women Development Center bụ nke dị n'Awka. Ọ dọtara ma ndị na-azụ ahịa ma ndị okwu ha na-adagbo am na kansụl 21 enwere na steeti a dịka ha sonyere na mmemme a. Onye nta akụkọ anyị bụ Kenechukwu Chukwudi wetara anyị akụkọ a. Ka otu onye isi oche ngalaba MATAN si kọwaa bụ Maazị Johnson Olakunle, ngalaba ahụ bụ nke eguzobere inyere ndị na-azụ ahịa aka ọkacha n'ihe na-echere ha aka mgba yanakwa ilite elele site n'aka gọọmenti mgbe o kwesịrị. Maazị Olakunle bụkwara onye gara n'iru kọwaa na ha enwego ihe emepụtara nke eji edeba aha ndị ahịa bụrụkwa ihe ga-enyere ha aka ị na-elite elele dị iche iche n'aka gọọmenti. Onye bụ osote onye isi oche nke ngalaba ahụ bụ Odoziakụ Ebele Okafọ kwuru na ha nwere ọtụtụ ndị mmadụ soro na ngalaba ahụ nke lụrụ nde 40 bụkwara nke ha na-enwe mmekọrịta dị iche iche nyegere ngalaba gọọmenti dị iche iche n'inyere ndị na-azụ ahịa aka n'ụzọ pụrụ iche. N'okwu ya na oge mmemme ahụ, onye bụ onye isi oche nke ngalaba ahụ na Anambra bụ Chief Okwudili Ibekwe, onye bụ osote onye isi oche Maazị Okwudili Ilabueke nọchiri anya ya, kwuru na ngalaba ahụ bụ nke eguzobere ka ọ na-akwanyite ọnọdụ ndị ahịa n'ihe niile na-echere ha aka mgba ma bụrụkwa ndị ga na-elite elele dị iche iche dịka ineba ahụike ha anya yanakwa inweta ego ha ga-eji wee na-azụ ahịa ha site n'aka gọọmenti. Onye bụ kọmishọna na nkwado omenani na ihe ụtọ bụ Maazị Don Onyenji yanakwa kọmishọna na-ahụ maka akọmọlụ bụ Dọkịnta Foster Ihejiọfọ na okwu ha n'oge mmemme ahụ kenere ngalaba ahụ dịka mbọ ha na-agba ka ha bunye mgbọrọgwụ na Anambra steeti ma kwupụtakwa ihe dị iche iche gọọmenti na-eme iji wee na-akwanyite azụmahịa yana ihe gbasara azụmahịa na steeti a, nke ha nwere ohere inwe mmekọrịta nyege ngalaba ahụ n'ụzọ pụrụ iche maka ịkwalite azụmahịa. Mmemme ahụ bụ nke gosipụtara onyinye enyere gọvanọ yana nwunye ya yanakwa idu n'iyi ọrụ nyegere ndị ezekutiv ngalaba ahụ na steeti a yanakwa n'okpuru ọchịchị dị iche iche nke dị na Anambra. Site n'Awka, aha m bụ Kenechukwu Chukwudi n'akụkọ ụwa ABS.